get wings to fly. Oh, I'm alive. Just okay. Where can you on here? Onyechukwu, of your own free choice, will you take Ifeoma to be your wife? Yes, I will. Will you love her, honor, and protect her in sickness and in health, in poverty and prosperity, forsaking all others? Be faithful to her as long as you both shall live. I will. Ifeoma, of your own free choice, will you take Onyechukwu to be your husband? I will. Your own is one now. Yes, I will. Will you love him, comfort him, honor and protect him, obey and serve him, in sickness and in health, in poverty and prosperity, forsaking all others? Be faithful to him as long as you both shall live. Yes, I will. Thank you. Who gives this woman? Okay, that face me now. God bless you. Face each other. Face each other. No, you're going to read something now. That page. You are there. Take you, Ifeoma, to be my wife, to have and to hold from this day forward, for better, for worse, for richer, for poorer, in sickness and in health, to love and to cherish, until we are parted by death, according to God's holy law. This is my solemn vow. Praise the Lord. I, Ifeoma, take you, Onyechukwu, to be my husband, to have and to hold from this day forward, for better, for us, for richer, for poorer, in sickness and in health, to love and to cherish, until we are parted by death, according to God's holy law. This is my solemn vow. And what token do you share to represent your love and commitment to each other? I give you this ring as a sign of our marriage and a token of my love and fidelity to you. With my body, I honor you. All that I have, I give to you, and all that I have, I share with you. Within the love of God, the Father, the Son, and the Holy Spirit. I give you these rings as a sign of our marriage and a token of my love and fidelity to you. With my body I honor you, and all that I am I give to you, and all that I have I share with you, within the love of God, the Father, the Son, and the Holy Spirit. Amen. Brother, please.
I present to you the newest couple at this moment on earth, Mr. and Mrs. Onyinyechuku Eze. Take our photograph now. Biko adamu mabia ni rugi biko ketu ayego na. Oh, ele bejo. No wonder I'm not here with you. That's about that missing from another world. Matiama, you need to hear. That's the missing another. What is the matter? What is the matter? Okay. Follow your condition so that your dad will be brave. We go and look for you. Tandi onye ọbụla ikwere n'ihu m ga-abada m nwanyị o nwekwara ndị ebe asụrụ ọdụ ha mana ha chọrọ ịlụ so ndị ahụ nọkwa n'ebe a ugbu a aga m enye ya mmanya ka ọ ga-egosi ndị mụrụ ya nụ onye bụ di ya ile ndị ụmụ okorobịa niile n'ebe a ọ ga-ewere mmanya gaa chọọ di ya ya apanye ya ahụ ya aṅụtị ya ya apanye ya ahụ kwa di ya ahụ. Thank you, sir. Officially, yes, as you're handing over the drink. Yes, sir. I shall be right too.
again, let me stay. Over the sugar papa here, I see for my 2 minutes drink. I do that now, I do better. Can you go? Baby, get it something, and I can't know what I want something. Baby, that's me for Chief, I'm now going I'm from my Bible. You're welcome, sir. You're welcome. What's happening? Everybody got to know. Baby, you know, don't say me, I'm taking too many. Don't be hesitate. I already know. Yeah, there you go. What the heck are they doing? There you go. First, one can take there. Let's go now. Thank you very much. Thank you. Hello, DJ. Thank you very much. Chineke si onye chọtara nwaanyị na ọ chọtara ezigbo ihe. Anyị niile na ọ chọtara ezigbo ihe ahụ na ya ga-agọzi ya n'oge o nwere uru ọ ga-erite n'aka ya. And ọ bịa ihe m na-eme ka m were ihe tụkwasị n'isi unu abụọ ugbu a. Chineke nke bi n'eluigwe, nke bi n'ime eluigwe nke atọ, nke mere ka anyị hụ ụbọchị nke taa. Dịka o si kweghị na nkwa sị na onye chọtara nwaanyị na ọ chọtara ezigbo ihe na ya ga-agọzi ya. Nna asị na Chineke nke kere anyị ọ ga-enye unu nwa, ọ ga-enye unu nwoke, nye unu nwaanyị, unu ga-amụta ụmụ ga-azụ unu, unu ga-aka nka. Ihe ndị a ka m na-arịọ n'aha Jizọs. Okay, still be there. Ọ bụ n'aha Jizọs. Ezi onye nwe m na Chineke, ana m enye gị ekele n'isi ụmụaka abụọ n'ụbọchị taa. Gị onye mere ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị taa wee hụ ihe ọma nke taa. Chineke, ana m arara ha na-etinye n'aka gị na-asị Chineke na nke bidoro ihe a ị ga-enye ha ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị. O nweghị ihe ga-akpọ ha nụ. Ọ bụrụ na o nwere eri ihe onyinye Chukwu na-arịọ Chineke nke o mebere ya sinsi maka na ịlụrụ ifeọma taa, Chineke ga-emezuru ya n'aha Jizọs. Ana m arara unu na-enyefe n'aka Chineke n'ihi na ama m na ihe ọbụla a rara anyị n'aka Chineke ọ dịghị ere ure, ọ dịghị esi isi. Ya mere ezi chi, ana m asị gị ka ị bụrụ na onye Igbo ụzọ bụrụ ha onye ikpeazụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe. Ekele ọha na eze bịara ebe a. Ụmụazị na-abụọ Chineke jikọrọ taa
a na-enye ha ngọzi dịka ndị ngosi wee kwu ha ga-amụ ọzụzụ nwoke mụọ ọzụzụ nwaanyị ha zụchaa ụmụ azọkwa ha amen n'akụ nke ọzọ a na-ekele aha na eze niile bịara hia kachasị ndị si Igbo ukwu n'agbanyeghị amamihe dịcha na ụmụnna ma nụ ruo onwe n'ụka wee soro m bịa ebe a ije di na nwunye kwụọ aka nri kwụọ aka ekpe kwụọ aka nri anyị anabatago gị ozugbo ezusọ tata bụ magma the first issue of their parents onye nke a na onwe na-amụkwa gị nke my first issue so a ga-adabara ụlọ now so n'afọ Jesus Christ onye nwe anyị amen Because God bless you. God bless you. Thank you. And because I never see water river flowing. My evangelist, you're welcome. So, who should this place praise the Lord? That's the only woman that say yes. Or this something that we came for good. And because all of the family of people who are okay, go down. This is the time, this is the hour. When you to why I want let it go. And the way, God bless you. My chair is on the stage. My chair is on the stage. Let it go. That's all. And you go some fire. Nothing do you. Draw me near. Let it go. That's all. Jesus. I am waiting for people to transition. Please appreciate them. You need the I get change. If you have 1,000, tell us we give you 21,000. If you need 1 million, tell us. If I listen to come here, I got to go down. I won't buy a video of the chicken and the wine. If I have any, say one and one. Now, we have to have the money. If I really want the money. I love you too much. You are showing that love, sister. I love that. Through the number of children you want to hear. I will start counting from 1. I can jump to 100 if you need 100 children. If you hear 100, nothing. So I can be mixing up 2, 4, 8, 9, 10. Anyone you hear say 9, 1, boy. So 1 is now because I am going to count. Okay, only one picking, 1 child. Bible said 2 is better than 1. Okay, 4 children. A seat to this to that. Now put your hands together for them, it's not easy. They've agreed on 4 children. They never allow me to count 2 or 3. 4 children. That is 2 boys, 2 girls. Put your hands together for them, it's not easy. Yes. One